Ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ruo n'okpukperechi ọnwa nọ ọnụ nwaanyị nwaanyị mba nọ awụchasịala m eyi ụmụnne m anọ m otu nwanne m nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ nza ya sị m na m nwere akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na ihe n'ugbo ya na-akụrụ m na o mere last year mana ọ recently ka e discover this program ya sị ka ya gbotowe ka m gbotowara ya ụmụnne n'ihi na in most of my videos na ọ na-anụ ka m na-asị na ọ ihe mere ndị ọzọ ka ndị ọzọ ji wee mara akụ ya gaa n'ihu sị m na ya lụrụ nwaanyị masịrị ya n'ihi na ya kpatara ego ya na nwunye bikwe n'Ọnịcha ebe ya na-emege biznes na ya kpatara ego n'ụlọ ya n'Ọnịcha na ọ ya nwe arụrụ ụlọ ha n'Ọnịcha na ọ ya nwe arụrụ ọ ya ka ya na nwunye ya nụtara lụrụ ọrụ apụta na Lagos n'ihi na ya wụ a graduate ọ wụrụ ọrụ field ya gụrụ pụtakakwa n'ezigbo ego ya sị mba na ya agaghị eluzu this opportunity ka ya gawa Lagos ga secure that job ya chirizie boys wee ga na shop ya ndị na-arụ ọnụ dị biznes na-emekwanụ akaụntụ ya gwa nwunye ka ya gatawa ya chọta ụlọ ebiga apartment ka ya epuluru ha nwunye ya jụ si no ya gakwala ije ahụ na Lagos na o jule n'ọnụ na ọ dị congested na Lagos ahụghị ebe ya in fact na ya always lousy and loud place na ya like ha Lagos mana Lagos na ọ dịghị fa na ya ga na-alụrute lekwa Lagos lekwa Ọnịcha na ya gbarutewe ọfụ mgbe ọbụla enidire na ọ ga na-alụrute no problem na ka ha nọrọ nwa ka ya nọrọ n'ụlọ ya ebe gara ya ahụ na ya agaghị eshi na this bogus house na enweghị ebe ọ ga-achọta na Lagos ga-aga ya ahụ because ọ nwetagodo ebe dị mma na Lagos ga-eme ya dị comfortable tie eshi dị ebe a na ọ ga-adị ezigbo ọnụ na ọba ha uru na ebe ọ bụ isi naanị ya na ya ga ọgodo one room of self-con ya hangụrụ na-arụ ọrụ weekend ya lọta mgbe ọ chọrọ ịlụrute olurute ya gụrụ nwunye because o nyere very perfect suggestion and advice ya na ya abụọ na ọ wụzi otu a ka ha siri mee ya gawa Lagos chọrọkwana one room na-alọta every week every 2 weeks ya lọta getiman kwanụ ya ha yara na-arụ ya ọrụ before ya lụọ nwunye akpọ ya na enidizi hụ the job na ya chọrọ irelocate lawazie village ha ya elege na o very obedient very hardworking fellow and ọrụ kwara ya ọrụ for some time otu obi si ya mba na mgbe this guy na-agwa ya this thing enwere ihe otu o si elege nwunye ya anya ya emechaa kpọọ ya si ya bịa na o nwere ihe mere na ya dị wrong ya sị mba na enwe onye threaten ya sị mba na enweghị onye threaten ya no na enwe onye threaten ya na ya achọwala ịla ya nọ ngasị oke no problem ya kwụọ ya ụgwọ lawa nwunye sị ka ewere small board dee secure gate man needed security man needed denwe n'ihu gate ha na a ga-ahụrịrị onye dị interested in that job o dekwena datin denwe di ya that day nwunye dere datin weta ka ebe evening ya otu nwokorobịa akọrọ ha aka na gate a ga-emeghe ya bata so na ya hụrụ notice na outside na ọ bụ dị ọrụ ka ya chọrọ bịa ya ele nwunye ele ya shinishi lero the young man anya na ọ dị okay mana ọ dịghị ka onye ga-adị comfortable with that salary range mana ọ gịnị ka ya ga-eme kọntrị arụghị nwa ya jụọ eso so nidiri the job ya sị na so nidiri jụọ eso ọlọla nwaanyị ya sị mba na o nwere ụmụnne ya si yes na ọwụ ụmụnne abụọ ka ya nwere what of mama na papa ya gwa na mama na papa ya nọzighị ya ya ekwuo n'obi ese nwere mọchị o ji salary ya eme na ọ ga-awụ ihe o jiri ka ya ọ nọrọ ebe arọkọta onwe before gachi ike ya sị no problem na ọ wụta nwunye shikwe so nye nwee the job ya hụ na nwunye ya nabatara the young man ewere job ahụ nye the young man ya gwa so bido ọrụ that very day ọsọ oke sa ka ya laa ga pikiri a few clothes na ya mahụ na ya ga-enweta the job ka ya gaga were ji ohi ya so oke ọ lakwanụ ga lụghachitakwa that same day bidekwanụ ọrụ na ọwa ọrụ ọnụ ntara ka o bidere ya jụọ ese na that day ya ha ya ga na ọ si ya wụ a skillful driver na ya nwee professional ya ga-adịnyanwu moto ọfụma ya si yes ya gwesị ngwa ọ bịa ebutere moto enwere ebe ya chọrọ ịga n'ike adịghị ya moto na ọ weta disi ọmanụ shi kwere kpọga somewhere ebe ya gara aga tachara tụ nwa atọ ife yọtago pichara tụkwanụ with one small girl ya ga-atọrọ mashi ka ya mere ya ga-agwa m na ya mere ya pichara tụ with one young girl bọcha ka ha gaa ọ ya ka ya laghachiri back to Lagos nwunye bido buwere ya ihu na ha atụpụziri ya ọnụ nwunye na-ebuziri ihu emere ya ihu panki ya nki eme ya na-ajụ eso gịnị enweghị ya mere o kweghị ekwu ya ajụga o kweghị ekwu ya gbara ya nkịsị o mechakwa forget kwa ọ gwakwara ihe o ji ebuga ihu nọ ya ka ya nọ nwa nwanne ya nwaanyị ọlụ nne ya ada ya nwaanyị ya na ya abụọ nọ ọlụ nne ya ahụ ji ụmụ anọ nke nta ka ọ mụga nwụọ so ya na ụmụnne ndị ka ọzọ akpọsasị ụmụ ahụ ọmụrụ ka ada ya kporo ka ada
na ya na kaadị ahụ anọ na ọ ya nwa kuru nwa ya nwoke n'ihi na ihe ya na nwunye ji na ọgwụ ụmụ abụọ na ọnwa ahụ kuru nwa ya nwoke ka isi kuo ka abụọ and ụmụ ya ka dị obere ka nwa anọ ntara nwa 19 years kpere na fon bidebewe na-ebe akpụkikike ya jụọ sọ gịnị ọgwawa na getman ha gbọgbọrịrị ya n'ike na getman ya tara ya janjata nja na ọ wakporo ya n'ike nara ihe n'ike ya jụọ sị which getman okwuo yes proses ahụ ihu dị guy n'ime n'ishie ọ dịghị ka onye ga-eme ụdịrị ihe ahụ mana ọ dị sị nwoke ụfọdụ ụmụ nwoke dị like that ihe ha na-eme na-ede ha nọ n'ihu ya jụọ sọ sị gịnị ya sị ọgwala na ntie ọgwawa sị achọghị ịgwa ntie na enweghị ege ka agwa ntie and ya naghị alaghachigakwa back to that house again ya jụọ sị ọ achọghị ịgwa ntie na onwe ihe mere na ọgwawa ya na enwere lot of things ya na-amaghị gbasara ntie ahụ na ya ga-agaghachi hapụ ebe ahụ na in fact na obi adịghị ya mana ya na-alagazi ya chọrọ ịlawazi n'ụlọ ha ya gwa ya sị ihe mere na ya gwa ya nke ọ ga-aga ịnọrọ ka ya kpọọ nwanne ya nwaanyị nke ntakịrị na di ebikwa vere ha dị adịghị fa ebe ha bi adịghị fa ka ya rịọ ya bịa pikiri ka ahụ nọkwa with one of nkwanụ nwanne this girl na-ekwu okwu ya na ka ahụ dị okpu otu ka ya kpọọ ya ọ bịa pikiri ya from ebe ya ga-asị ya nọrọ ọsọ oke ọ ga ebe ahụ nọrọ within 3 hours ka ahụ abịarutela pikiri ya jụwa ya sọsị gịnị o bido kọrọ nwanne ya nwaanyị nwantie ihe ọ kọrọ ya ka ahụ akpaghachi ya na fonu sị ya this girl ọgwakwala ya nkwere ihe ọ gwara ọgwagwa ya sị na ọgwụghị obere ihe na ya na-alọta nwanne echi ihe a megị na Thursday ọgwa ya na-alọta Saturday ka ya bata ya batara ka ya mara ihe a na-akọdo ebe a na ọ kpọrọ nwa ahụ gawa ụlọ ọgwụ from there ya sịrị ya ego ọkpọrọ nwa ntara gawa ụlọ ọgwụ ka ebido sachashiwa bịa nyochashiwa mara ma enwere ihe dị wrong ọkpọrọ nwa ntara gawa n'ụlọ ọgwụ o weta aka Saturday morning ya maga na moto wụchasịa nweta Ọnịcha by 6 p.m. wụrụ gawa n'ụlọ ọgwụ ya gwakwana nwunye na ya elule n'ihi na ya chọrọ ịma ihe this girl meniri by si na o nwere ọnwụ ihe niile na enwere lot of things gbasara ntie ihe n'itiri gwa ya ka ya chọrọ ịmata ihe mekenụ kedu ụjọ atụghị getman nwa 19 years nọ n'ụlọ ya na-akwụ ya salary ejibeghị ụgwọ salary before ka ya mara ọdasiti o nwere ịwakpo nwa ahụ n'ime ụlọ ya ebe ụlọ ya n'ụlọ ya n'okpuru imi ya ya ga magodo ihe nwa kwuru na o nwere lot of things ya n'idiri maka ya gbaraga mara ihe meganụ ya wụchasịa n'ụlọ ọgwụ dịka ahụ ya bewe chọrọ isi n'elu bed malite bịa gụrụ ya gwesị don worry ebewute di ya meet a doctor ka ya review result ya doctor so ele emene the necessary thing so kpọta ha ya again after 2 months ka ọ bịa mee test mana ọgwụ ndị kwesịrị inye ma ihe niile enye ya everything arọ nọ na ihe dị okay for now ya so okay ya nọrọ nga agwa nwanne ya nwaanyị so ngwa na ọ lara okwenu ụlọ kemgbe o kwepụta ka ya mara ihe take over from here because ya gwara na discharge kwala that girl na ya chọrọ that girl and ya chọrọ ka nwunye mara ụlọ ọgwụ ebe ọ nọ ọ ya ka nwunye ya nụta that day nwa apụrụ nwunye ya gwaghị ya na nwa nwanne ya nwaanyị hụkwaghị ya ọ ube na Friday evening ka ọ gwagara that na this girl apụrụ kemgbe yesterday na okpole ya na ọsọ wee be ka ọ gaje na so na that girl o nwere enyi nwoke so na ọ bido na ịchọwa nwoke to the extent ọ pụ ọ ga-alọta mgbe ọ sọrọ ya na getman sọpụwara sị ka ọ ga zụrụ ọgwụ ọ batazibi since ahụ ruo nga mgbe ya na-akpe ya gwa ya sị ya don worry na ya lọta ka nwa nwanne ya etile ọnụ ya hapụka ọ sị o no problem mgbe ya lọtaziri ga meet this girl na hospital jụwa ya discharge ya nwanne ya nwaanyị si ya agaghị ele family ya ka ya take over from there jụwazie this girl na ọgịnị ọgwa ihe niile o nidiri na ọgịnị nwe ihe ọ gwaga ya na enwere lot of things ya nidiri ma gbasara anti na ya na-agwaga anti ọgịnị mere o ji ọgwa anti ihe the getman mere this girl agbaghezi ọ na-agwa we that na enwere eshi this getman na kọtara ya aka na pọpị ya na ihe akwa obi ya bịa ya aka fuo hakwa ya aka n'ibe otere ya bụ ihe iwe ga kọrọ anti ya gwa ya sị ya gwakwala anybody na enwekwala onye ọbụla ya na-agwa na-emecha ka ya bana getman na ya gwakwala dede ya bụ ya nwa na-emecha ka ya bana the getman ya so okay emecha ka ọ bana the getman na-repeat ihe kwa onwe again after some days ya gwakwa ya santi na that man na-emeghekwala ihe ahụ ọzọ ọgwọ ya sị ya hapụ ya ga-abana mba na ihe mere na ya bịa ga gotere ihe na ya gbadaga ala na o kporo ya that getman gwen ya na-akpọ ya ọsọ oke were ihe tụọ ihe ya ga-aga ịzụta ọ nara ya ego pụzie na gate gwazie the getman na ntị ya na-akpọ ya so oke ya egore gate gawazie ga ịzụ ihe pụtazie n'ụzọ chefuzie lailon ya kwesịrị iji dọga ihe a ya chọọ ka ihe a ya azụ ya eburu na lailon dị light na onye ha na-eji erechi ha ya na side ahụ veri lailon na nara ahụ ya dobe ka e were akpa ha na-eji azụ ihe ka akpa anụ ntara ka ya gbagoteje bibi igwe hụzie nka anti enugbo na getman na bagazi mba na-eme argument na-aba mba getman na nwa ntị ya aka ntị ya akụja so nwanti ya ka ordinary getman mara aka ntị
the gateman na-agwagazi anti that na akpịrị ego na-ekwe na ọ laikiri ego na ọhịa ha ji o ji tige ya na ya abụọ na sneaky mood na ọhịa o jiri tige na because of ọhụrụ nwoke ji ego ka o jiri hapụ ka because of ọhụrụ nwoke ji ego na onye wụda girl na onye witch girl bi na onye ahụ mmadụ na ihe anwa nwere ike iji zuru ike na ya mesịkwala iwe ọrụ n'ugbo ya na ya abụọ ya nwakwala ya nwa mes na-abara anti na-agwazi the gateman na o mesịkwala iwe na o mesị iwe na ya ga-akpọkwa di ya ka enwe ike napụ ya ọrụ a ọgwụwazi antie na ọ tara ya anya na ọ ya na ya abụọ ga-apụ otu mgbe na ọ nwakwala ya nwa na ya nwa tara ya na ya ga-agwa di onye ya wụ na o mechikwa ọnụ ugbo ka ha nọrọ n'obiọma na ya bịakwala agwa ya nwanne di ya sịkwa nwanne di ya so na dagialụ ihe sọrọ ya eme na ọ ya nwa werere ihe onye nwa tiri n'ọnọdụ n'ugbo ya na ntị dị ma na-abara ntị ya achọzighị ime ka ha ghọta datara ihe niile ha baga di ya na ya nọga omebi ya laghachitawara azụ ya eji ihe wee laghachiwazie azụ so na ihe megana na akwụkwọ na naanị ka ahụ na every night na the man ahụ na-eji early morning shi na bedroom ha pụọ na ọ na-ehi buta ntie na room ya na ntie na ọ wee bụrụ ihe ọ na-ehi dị na that security post na ọ na-ehi na security house na ọ na main building na room ya ka ya na ntie na ehi and ihe ọ na-eji apụ early morning as early as 5 o'clock ihu ya ka ọ pụjọ feel ya na-ahụ ya na-ahụ che mgbe ọ na-apụ ya sịrị ile ihe na ugbo koga nro ororo ọkọga ihe mere eme ya sị brother na ihe mere nọ ka ya kogere ya sị okere nsogbu anọ ya gwa dọkịta sị mgbe o discharge ya gwa ụgwọ kporozie kpogaziere nwanne ya nwaanyị ka kpọtara na hospital kpogazie n'ụlọ ya pụzie werezie polisi bịa mezi mgbe ya lọtara with police officers na nwunye anọ na onye nọ nọ security ma wụsawa ụmụ ya n'elu n'ime naanị ha nọ enwe bọgawa ya ma ya were polisi ha pikiri the boy gawa station ya banye n'ụlọ nwunye ya garala lo kụja hụ ya kụja saa na ọnwụ next week ka ya kwesịrị ilo na agwakwana ihe na ya na-elo na wa na elo na ọrịkwa na mmaka ya ewere ruo oke ka ọwụ dịgel ọkpọọla ya gwa ya sị na ọwụhụ dịgel ịkpọ ya na ya nọrọ ọdụ ka ya na ya abụọ kwuo ya jụọ ya sị na onye wụ dis gate man na ha hayara dị na gate nwunye ya jụọ ya sị na ele ụdịka ajụjụ ihe ka ọ jụrụ ya na ọkwa ya na ya abụọ nọ the day this boy chọrọ ọrụ bịa na ọkwa ya na ya abụọ nọ the day this boy chọrọ ọrụ bịa ka ihe ọ ga-eche ajụ ya na onye wụ this boy ya ma onye ọwụ n'ọkwa ya dere ihe ọhụ notice batawa inside na that boy ụda dị onwere mgbe o mere introduce na ya ma onye ọwụ ya jụọ ya sọ gịnịkwana kpatara nụ gateman ya ji mma ya akalanya ọ gwaghị ya na gateman ya na-agwọ salary mara ya akalanya nwunye akalanya na ọ gịnị nwe ihe o mere gateman ji bata na room the main building ọ maghị ya na gate agasị ma sọ ọ batara ebe ahụ akparị gas gateman ya pụọrọ ha okwu amaya akala na ọ gbagotere elu bata na room ya n'ime ụlọ ya nwa nwunye ya aka ntị na ọ gịnị butere ụdịka aka ntị ahụ ọ gwawa ya sị na enwere ihe ya wọnụ gị na ya wọnụ gị according to nwa nwanne ya nwaanyị enwe ihe nwanne nwaanyị bịa kọsara ya n'ọhịa ka ya na wọnụ gị na ya metụ akwala dakịla aka anyhow next time na ọkwala ahụ akpata ọhakwa ya ka ungodly again na the gateman na feel is na enye gị false accusation na ihe butere dị aka ntị na ya wọnụ ga gateman over ihe nwa nwanne dị ukwu nwatakịrị kwurukwu nwa 19 years ọ wụzighị ụmụaka gateman na-edefend gị ụdị oge ji defend zo onwe wee nwa akalanya sị na ọkwana ya jụwazie nwunye sị ọkwana gịnị ka gateman na-eji ehi na bedroom ya na ya abụọ na-eji ehi na bedroom ya isi ọkọtụ niile ya pụwa ọ sị ele ụdịka ụjọ ihe sị no ihe eji na-agwa gị ugbo na-ewo na gateman enyenwene statement already na ọ nọ na station ya emepechie mkpụrụ anya na onye nwere statement na ya chọghị ịbịa goshiwa kowara ihe gateman ji ọnụ ya akụga ebe ahụ na ya gwa ya ihe nidere nọ asị di ya na onye wu gateman ọ gwawa ya sị na nwekwara ihe nọ dị ya na ọ bụ eziokwu na ex ya mana nwe ihe jikwara ya na ya abụọ na ọ jọsụrụ kpọọ ya na ya chi na ihu ụlọ ha gafee ya na ha nidere ya wọka na ya hụrụ na ha enwetala ya sị mba ha enwetabe ya gwawazie esi oke na ọnwụ na di enye dị ọnụ ya nụkwara onwe ya chọkwa nọnsens ọ nụkwara na onwe sis ahụ na ele ihe mmiri ba ya na-agbagote elu na ọ na-ehi nga na ọ mara ya jụọ ya sị so ihe a nwa kwuru awụhụ nrụkọrọ so ihe a niile nọ na hioga na steshọn maka nwatakịrị ji ọnụ ọwụhụ nrụkọrọ ọ ga-akpọta es ya na ihe echeregodi ya si echeregodi na ike ụlọ da na echere ya chọghị n'uli ya mmiri fon kpọwazie gateman ka enugbu anọ na-arụburu ya ọnụ before ya ga-alụ ọnwa ya gwa the man na ọ gwa ya eziokwu na ọ gịnị mere o jiri resign ya n'ọrụ enyi the man agwawa ese ọga na nwunye gwara sị ya na-alaiki ihu ya na ya na-abịa tọmentị ya na nro na ya na-arụ nrọ ọjọọ ebe ya nọ na ihe eji na-agwagakwa ya destin wụ na ya resign ya na spirit ya na ya abụọ amakọ na ya kwanye resign ya na nga ọbụla di ya gbara nye na ya nwa ga-asọpọt ya nye pay off
mana ihe a chọrọ ịgwa na resign ya shi na compound ya pụọ na spirit ya na ya agba makọga na ya manụ ha otu ihe shi abịaga atọment ga na nrụ na ọ otu eshi resign ya onye ya ego nwunye shi ekwe n'azụ adịara ya na ego ya gawara onwe ya wee family man chi ụmụ ya gaghị akụziri ya otu eshiri pụwa yes okay the whole thing now adịwala up na ọ gara gwa gateman ya hayara before ya mara onye ọ before ya alụọ ya na-arụ onye ọrụ a diligent man gateman ya hayara getret nọ ya ka ahala ọ kakpụrụzie ex ya kpọpụteghị ya ex ya na-abịa mara nwa ya ka ntụ tere ya ma n'elu bedroom ọ macha ya ka ntụ kpụrụzie lakpụrụ n'elu fom ya n'igwe ya na nsogbu anọ na ya nọ na ihe o kwuru nwunye ya gwawa sị na na the other day ya na ya abụọ kwụrụpụ ka ebe ha gara na hotel ka ga-eburu nwaanyị na ha gara na hotel ka eburu nwaanyị na yes na ọnwụ ya na okwu ole ka ya karala ya afọ what of ka o mere yes na truly na ex ya ọma ntụrụ sonwe ya hụtakwara na ihe mere bịa ka ore ya agaghị agụ mana at least ya respect ya kpụrụ the young girl gawa na hotel mana ex ya o kpọtara ya na-akwụ ya salary for idina n'elu beti ya kwuru ugbe na mgbe ha larụrụ ụlọ onye ọbụla kwuo otu o shiri cheat ibe na ya ga-akụge na ọkwa ha nkwa ọ ga-akọrọ ụwa kọrọ ụmụnna ya ihe o mere ekwukwene ka eme ugwe gwakwana ha otu o shiri nọ ọ gaghị ma ntụ ya na special driver kwoga ya ka ya ga ọbịagachi aga ya nọ n'aka fine ọ chiaziela nọ n'aka ya na ya abụọ adị ihe ha mere ha justifyzie the act na yes na ihe o mere na o kwesịrị ekwesị ịgaga kpụrụ ex ya kpụtara disguise enye ya ọrụ na-akwụ ya salary ex ya na-agba nwa ya aka ntị nga ya na-akọtọbeghị ihe kemgbe ya kwerelụ ya aka ya otu erezbe ex ya nụrụ n'elu bed n'akụkụ bed ọnwa ya aka ntị nwacha ya okubulie n'ụkwụkwụ gege n'elu bed rie ya elu n'elu bed n'ime mgbulu ya ọnwa gwụ ya kwụọ ya salary na a ga-agị discuss ya n'ụlọ na ex ya na ọ nọ na police station na ya mechaa ya ihe ma ọ gasị ihe ka water word nwunye anọrọ nga abịa kpụghige n'akwa n'ebe no temptation na ya mana ya anaghị anụ ya jụọ nwunye sa anaghị anụ ya wee excuse akwa ya sị ga ya chọta ụlọ na Lagos na ọ ya nwa onye suggestri na ya anaghị agaga Lagos na ya nwa onye si ya gawa chọọ small apartment for one person na ihe niile ije Lagos ahụ ihe niile the whole advice suggest kwụchi n'aka ya pụta na kedu ihe o mean ya na lọta 2 times ya na lọta every 2 weeks na ya lọtara where say no temptation can come at any time and most of the time ya na lọta ya na ya no ahụ ya na ya nwoke ya just oge ogborozi enye ya dosaziere ya ebe ọ ga-ahụ ya na nwoke ushiri ere lakpuru nwunye arịọ wee gbe ikpere na ọwa ka ọrụ ekwensị na biko gbaghara na ekwutekwele na ihe biko na ekwutekwele na mma ya chọkwala na mana ọ bịara threat nwazie na-achọzi blackmail ya na-agwazie dat na ya ga-agwa die na achọzikwana ilose marriage ya bụ na ọhịa o ji dịka ọkana ya na ọwụ na ihe ahụ o mere the girl na ọ masịrị ya mmadụ sef si na ọ wakpoziri the girl awakpo na mgbe the girl report gara ihe ọ gwara ya wụ na ọ na-emetụgasị aka na ọwụ ihe aka ya bịara confront ya before ha esewezie okwu ya gwa ya sị nne ya sị na ihe niile ọkụ ga-espe ya just denwere onwe the explanation na ọ ga-akụ mgbala ya ka akpọrọ meeting ala nwunye akụ ya ka oke gwesịlekwa ihe eji welata nwunye lekwelekwele onye ọbụla na-eti ụzụ na-atụ mkpọtọmkpọ na nwanne ya nwoke ka eturu egwe selekwana ihe the young man mega na police station ya gwa sị na ebe aka ọ nọ na ụmụnne ya ekwere according to police na abịala ịna ya na bel nwanne ya nwoke gwa sị biko ọ ga-agarịrị prison for nwa ogrepụ ka wa mana ọ na-asị ịbịa akọ akụkọ ma nwunye ya na ya na ka ha ejughị okwu na e divorce nwa ya achọ nwaanyị ọzọ nọrọ gaga ele ma maka ọ mụrụ ọkwa ụmụ ya na enye nwoke ga-aga prison for igrepụ nwa nke very simple enwere doctors report and ihe niile finally na ihe a conclude na ga-ewela bụ nwa ewela nwunye kpọrọkwa na ụmụaka abụọ mụrụ ya ha ga DNA test ya wụrụ na ụmụaka abụọ ahụ ụmụ ya ha abụọ ụmụ ya na onwe ya na ya abụọ kwụrụ ma na 99.999 ka ọzọ 99.9 the same result very nice na ụmụaka wụ ọbara ya ụmụ ya so mana ugbu a na ya na nwunye ya ha nụzi na marriage na nwunye ya gawarala onwe ya nwa gawakwara n'onwe ya na mana ndị nwe ka na-akpọ onwe problem echokpo na enwere shọkpere na ya na nwa ya sendara ya ego since ahụ ọ nọ n'ọkpọwe ya gwa na ya kpọsile nọmba aka na ha arịọ akpọ na-arịọ tili ngelugbo ya na krom ihe n'ugbo ene na ya gwa na ọ dịgo ka ọ ga-adị the young man kwanụ okwu ya ka nọ court anaghị ame ihe bịa taa bịa echi na ọrụ ya winye lọya ya ego transport mgbe ọbụla na-aga for graping for ịkpa nwa nwanne ya nwaanyị agwa ọjọọ n'okpuru ime n'ụlọ ya
na ọ ga-agarịrị mkpọrọ for that. Nọ ebe ahụ ka okwu nọ na. Now, nwanne ex-wife ya, because he dissolve the marriage, nwanne ex-wife ya gwawa ya sị na ihe ya sị ka ya gwakwana ya wụ na ọ bụrụ na ọ ga-amasị ya na ya mana ọ hụrụ nwunye n'anya ka ha kwụọ nwanne ha nwaanyị agbara na ka ọ ga-ahapụkwa di ya gakwuru ha nwoke ọzọ, na ya biko bịa kpọrọ aha ya na ọ na-ebegbulu onwe na every time ga-ebu ya gaga ụlọ ọgwụ. Ya gwa ya so ya dị ya mkpa that much ọ gara eme ihe o mere na ihe ọkwa ekwebu ya gaga ụlọ ọgwụ, ego abatagazighị ya aka otu o si abata ya, otu esi apọmpụ ya ego mgbe ọ nwunye na ọ wụghị ịhụnanya. Ya gwala ha na edizọvụla marriage amaghị ha ji na-akpa ene disturb ya. Agwa ya sị biko na ọ ebe a ọhịa n'ugbo ya ọhịa nọ n'elu ya eji sị ka ya gbotowara m ya na m nwere gbotowara ụmụnne. Na mgbe ọbụla ị nwere domestic worker na gị na-eru anya mara ote sọsụ that person si bịa n'ụlọ m, jụọ ya ka ị mara onye ọhụụ and gị lee ya enwere eji onye ahụ ga-anọ nwee gị na-eru anya in fact na gị were anya nwoke na-eji lee ihe ka ị hapụ ịnọ na mmiri ncha aba anya. Nwaanyị kwa the same na ihe nọ na nwoke nọkwa na nwaanyị. Since ahụ ya kpọrọ ụmụ ya na-azụrụ nwa na enweghị ihe gbasara nwaanyị na ya ga-azụcha ụmụ ya tocha godo ya ga-ịkọ akụkọ nwaanyị na mgbe ya katatụrụ ahụ ya chọọ nwaanyị ike ụwa gwụrụ, nwaanyị na-alụghị di kpọrọ were mere companion ya na ya bụ tọchịrị nwoke eji. Ma ọ bụrụ na ịlụ nwaanyị ugbu a na ya ga-aga ịlụrụ nwaanyị, m sị na m ị ga-alụkwa nwaanyị ka hapụ imekwana mistake butekwanụ ọrịa. Ya sị ya nwere ya wụghị onye ụdịka mistake ahụ ya nụrụ onwe ya wụghị ya ga-akụzili ka ya nwee ike face ụmụ ya by the special grace of God na ụmụ ya ga-eto. Ya chọghị ịlụ nwaanyị ga-abịa kpọ ụmụ ya agwa ọjọọ. Ụmụnne m unu na-ahụ akụkọ ke onye medụrụ anyị, kedu onye mere anyị? Ele otu o si dị nke ị ga-akpụrụ ex na di nga agha ya gị kpọpụta n'ime ụlọ ọ ga na blackmail m, unless you stake your marriage on it, unless you decide that na marriage ahụ adịla over, because enweghị ihe o luzuru ma ọ na di nga chọpụta na ihe dị otu ahụ dị. Ugbu a ka mma ihe ụfọdụ ụmụ nwoke na-aja sọ ụfọdụ ụmụ nwaanyị nwụrụ brain ọkụkọ gị kpọrọ nnọọ ex di nga enye ya ọrụ di ngawa ọrụ ya kpere elakpụ bụ na-anọkwa n'oe agenda okwu nkwụsị ọnụnụ dịrị onye nwere ntị ọngọ ha nọ n'ọnụ dodiri unu.